Hello everybody, my name is Ikem Emmanuel and today I'm at this local palm oil production plant to learn about how palm oil is produced and to learn also about the viability of the business. So I'll be doing some short interviews with the people in charge here. I really want to learn about this business. Palm oil is very expensive in the market. One keg is being sold for over 32,000 naira now. So I want to know the origin of all this. I want to learn it. Maybe it's high time I started it myself. So we are going to be learning it together. Join me. Ụgwọ n'usoro ọzọ otu ọzọ esi eproduce mmanụ akịta bụ ije ahịa igote akwụ isinye ya na iwere ite eji isie ya sifuo ya echi ịpụtakwa n'ụtụtụ ịkwa ya ọkụ so that ọkụ ahụ ịkwara ya eme ka o nwee ike dị hot so that ka o nwee ike na-epres dị na-apa ya ka o nwee ike na-epushute mmanụ. After that you mechara datin isie mmanụ isie ya asụọ ya sụchaa ya isie mmanụ isicha mmanụ ikwusie ya n'ihe dosa ya dịtị ma edo ofe ose na-atọ ọkụ ikwu ihe na kanụ bukpuo ya ọrụchagoro dịrị kama ọ na-ewekwa ụbọchị ọwụghị ihe a na-arụ kwamkwam so a day job ka ọ na-awụkarị mmanụ. Akwụ makwara mma maka ihe njisi na ọ mara mma na akwụ bara uru. Ihe ere akị, ihe ere ịchara, ihe ere abịrịbụ, ihe ere obodo nkwụ ya. So ihe ọbụla dị n'akwụ anọ abịa n'ịsụ ya asụ. Akwụ nwere sizin mgbe eji asụ ya. Ịsụ ha anya mgbe ahụ eji asụ ya na sizin ihe na-abanyetụ ya karịa by this time anyị ji asụ ya. Ịghọtara ite ndụ mma ka ọ nọ ihe na-emezi n'ụwa na problem anyị na-enwezi owu igotecha akwụ tutu ihe niile garala ọnụ ma ego moto ye ma produce ya akwụ n'ụzọ bifo imecha ya ome expenses ọ na-agbago agbago. Ọ bụrụ mgbe a na-asụ akwụ ha enwe basin price. Ọ bụrụ mgbe a na-asụ akwụ onwe mgbe ọ ya wụ oge akwụ ji apụta ụfọdụ ere 18,000 ụfọdụ 20 22 afọ ya esi wee na-agbago wee gbagochaa kịta anụ ahazi asụ akwụ kịta anụ ihe enweta that storage asụburu before 29,000 ka ihe uwe a na kịta like otu esi asụ nkịta taa ihe enweta 32,000 ha na-arụ ya because na ogwọwa mbọ nwanụ na-arụ na charity bus stop mba na-akwụ ego boy wey graduate ọrụsọ ọrụ onwe ha o mepee dete mana ịma na ife na-emezi ụmụazị utu anyị kịta n'ahụ na ha anaghị alaiki ụmụ deti biznes bikos na ihe ahụ deti biznes ịghọta ihe m na-eji ha na-alaiki ihe ọbụla sharp ma ọwụ ka a sị na anọ mechin pas mana ị gaa n'ahịa ebe anyị na-azụ afịa ị ga-apụgasị ụmụazị yit na ịmago na sometimes ihe na-eme ụmụazị kịta ahụ overprice ihe na-enye ha nsogbu beta ọ ma nke anọ onye tiri uchu ma ihe ọ na-eme na eji ewe build family. Rainy season akwụ anaghị adị ọ naghị agba onye suzie ya ọ dị very costly. Ụbọchịkodo otu esi asụ ịfụ na mmiri na-akarịzi mmanụ na-apụta beta ọ wụrụ bifo ị nwere ike ịpa ofu mpa akwụ site ya ofu rọba mmanụ mara ihe ma ọ bụ obere ojutu ugo ete nke a wụjisie ike ụfọdụ m ihe ejudonarị eju so efu na ọ dị expensive too much so mezie people ha na ha that's why eji ada asọwa mgbe aha akwụkwọ na-adụ asụọ area design dosa a na-akpọ storage ọ da storage ka ọ ya wụzi kịta akwụkwọ adịrọzi a na-erezi ya ere ụfọdụ n'ijikwa fresh one but that fresh one anaghị eruzi quantity ihe a dọsara storage so mgbe akwụ ya ha ejipụtarakwa kịta asọ November, December, January anwụ bido kwa ịsha ihe dị iche atụtụ n'afọ. Ebe m na-anọ na ọkpụ nọ mba na irite ukwu kashu after the first one ebe a na-asụ akwụ
enwere the second one nọ na main road n'ihu ebe a na-agba bọọlụ, ịghọta, ebe ahụ ka m na-anọ. Then mmanụ mara mma because na onye ọwụgoro fụ o wee fụ ife ọ na-eri. Anaghị m asụ mmanụ kịta tinye mpacha n'ime, mpacha ahụ anyị machie that fiber. Ụbọchị ọbụla anyị parị ana m adọsi isi, at the end of the year lee ya mara ihe m letara ya n'ime. Like nke m sụrụ this year kịta, at the end of the year erere m ya n'Ọgọst anọ, ihe m nwetara ya 45 can. So ọ ka ju m afọ na m sụrụ ya lee fiber iche, lee ezigbo mmanụ iche, nyewa na awụ sevisi m na-enwe ya na akị. Fiber wụ mpacha like otu a kịta mmadụ sụchaa akwụ kịta ya apachacha abịrịbụ, instead of ịpacha ya ịmachikwazie ya ọ nọ 2 or 3 days, ịbịazie pachagharịzie ya, ịpachagharịzie mmanụ na-apụtakwa n'ime. Nyanwụ mmanụ adọ na bọket a dị ebe enu, bọket a m dọsara ebe enu, ebe ahụ akpa ahụ dị kịta. So ya ka eji eme ncha, ndị ncha na-achọ ya achọ. Ee, ụfọdụ na-abịa ha bịa kịta ha sụchaa nkwụ ha eburu ya na ha emiksie ya, mana onye ọbụla chọrọ ka mmanụ ya dọ ha na mmụ separate ya iche imechi mee. Mana ndị be anyị anaghị emekarị, o nwere ndị amaghị ihe wụ fiber, mana ndị saịdị anyị ha ahụ emekarị ya. Nwee ihe dị izi dị n'ime because labor dị na ya. Ihe eje ebute nkụ ụbọchị ihe eje afọ ya akwụ ọtọ na-awụ akwụ buru nata sie mee ọnọdụ ya. Thank God because na ọ na mmadụ aha afụ uru ya continue ya. Ife nna ya gọọmenti kịta na ọwụ na ha nyere m aka n'ụlọ ọrụ ma na m na-emepe for employ so that ha enwe ike. Ọwụ na m na-eproduce bụ 50 a day, ka m nwee ike produce with 100 or more than that or within 1 week, because na inwe workers labors aharụ gị na nso without workers ma wee nweghị ife eji arụ ọrụ, ọ ya da afọ gị ụfọ n'ahụ iproduce quantity ọ yiri ahụ a day or in a week. So na-ekpere m ka ife nna ya ha ahụ ka ha nyere m aka nye m more equipment m na-eji wee na-arụ ọrụ. Local palm oil production is not only a tradition, but also a vital source of income for local families. As we've learned from the AnaedoTVs, the process from harvesting the palm fruits to extracting the oil is labor-intensive and requires both skill and dedication. The producers rely on basic, often outdated equipment, which makes the work slower and more physically demanding. Despite these challenges, the business remains profitable, particularly as the demand for palm oil continues to rise. However, the producers face limitations that prevent them from fully scaling their businesses. Improved machinery and government support could significantly enhance productivity and reduce the manual labor required. This would allow small-scale producers to increase output, meet growing market demands, and expand into other uses for palm oil. With the right investment, local palm oil production could be a powerful driver of economic development in the Southeast. For those considering entering the agricultural sector, this industry presents a promising opportunity, not just as a source of food, but as a sustainable and profitable business.